Viewers all over the world, lovers of Ezeoku TV, it's your favorite host, Achombogichukwu. I welcome you all in today's section of Philosophy and Life. With us here is an ordinary evangelist. You're welcome to the program, sir. Well done. Please introduce yourself. Yeah, my name's Chukunonyelum Enwenam Ogbuefi Ezeana ugochitubelu. I'm an ancient high priest. I'm also a priest in Ugochitubelu Temple and a priest in Ordinary Restoration Evangelical Mission. My mission is to help people live better life. Thank you. Before we proceed with today's question, is there anything else you wish to say to our viewers? Viewers all over the world, as you are joining us, keep sharing our messages, keep telling people about our ministrations. Kinemenka Kachukwu Okike He bless you abundantly. Thank you. Do you think that polygamy is still needed in this era? Yeah, thank you. Like always, even the time of the ancient, during the time of our fathers, it's not actually meant for everybody. Yes, because it's meant for those that can afford it. Both the what it takes financially, the wisdom to handle it, and be able to balance. So actually, those days is not for everybody. Even till now, it's not actually for everybody. Yes, the thing is that olden days, why some of our fathers go into it is not only for farming expansion. There were so many reasons that really warrant that. Ọtụtụ ndị mmadụ bara n'ime for one, for the peace of mind, then some bakara n'ime because they need larger family, and some is for to have multiple hands that will help them to expand their businesses. So there were so many reasons, and I can tell you that many reasons dịkwa mgbe a because you see we human beings. Enwekwa that reasons dịkwa mgbe anwa dịkwa. Enwekwara ọtụtụ ndị mmadụ nwere chance of business that needs multiple hands. Then enwekwara ọtụtụ ndị mmadụ nwere many reasons, starting from peace of mind, the interest in having a large family, and the business expansion. So I can tell you that there is benefit as in Igbo. Yes, and I say no. Then with some of those families that they have great numbers, and this power of numbers, they use it to dominate other people and so many other things. So for me, anybody that has the capacity, then has what it takes, should go on. It should not be because of religion aspect, or maybe my denomination forbids it. No, denomination should not be something that we make people to suffering and smiling. Then this is what you want as human being, that will be of great benefit to your vision. And because of one church law, you are confined in what you don't like, and by so you are not happy. So for me, it's our tradition, and for those that can afford it, why not? But if you know you can't afford it, please manage what you have. Thank you. How can properties of a polygamous man be shared? Yeah, thank you for that question. The truth of the matter is that the properties will be shared according to number of mothers, as in how we share it in our own place is this. If the man has 3 wives, 4 wives, the properties will be shared into 4. Yes. So if we share into 4, then a woman will get her own portion for herself and her children. That is how it's shared. However, at the end of the day, we know that if the man can still have the favorite child, yes, based on maybe obedience to the man, having the acumen and whatever. So the man can still relinquish her personal quota to that favorite child. In every family, we used to have favorite child. So you can see this particular child, maybe that thing he might not give that child that thing in the open, but secretly
you can give. Some normally give in the open too. That this particular child took care of me, always be there for me, and nobody will question it. You know why? Onwenu neke. Onye nwe ihe ga-decide how he wants his own thing to be shared. Thank you. Is it a must that anyone with agbo must be a dibia? Yeah, thank you for that question. The truth of the matter is the fact that aburu onye ruwa aburu dibia. And my advice to upcomers is that new seekers. Aburu na ijero n'afa agwa gị na ị nwere agwụ na ọlụ mara gị. Try to find out ụdị ọlụ ọ bụ. O nwere ike ebe ọlụ mara gị abụrụ na ị ga-abụ a marriage counselor. Counselor. Counseling people, helping people to come out of depression and rest of them. This is your calling. So to harmonize your agwụ, sinikunna for a purpose of always giving you the vision and knowledge in the key way excel on your choosing profession. Yes, that is agwụ. And when they you agwụ nka. Anything ọbụla eji aka alụ, the design will be always coming to his brain. So that forces will be giving him new ideas. Ọbụgoro into creativity. If not gonna create ihe niile, ihe ọbụla na-eji uche wepụta new ideas, ọ ga na-ewepụta ihe agba agwụ nka. And then when family so dị na befa those days, when family bụ ndị nka, enwere nka nwe ụzụ, nwere ndị bụ ndị nka. Onye ahụ agwụ nka dị n'ahụ nwere ike ịbụ an architect, yes, or a designer. So ihe ọ ga-eme wo je dozie agwụ ya, ka agwụ ya chịkọ ọrụ. Ifụ na dozie agwụ a ga na-enye new design, new vision. Ike wụrụ mgbe ọ na-alahụ ụla, or something like this, ọ bịa ọ bụrụ onye na-alụ ụlọ practicalize, ọ bụrụ onye na-design ya. So ọ bụrụ iwu na and so on and so forth. Don't want the agwụ business as a business magnet. Yes. So onye dị etu ahụ bụ or a business magnet. Ihe ọ bụla o tọchara aka o selụba. So just so find that out. Ọ bụrụ asị ya na agwụ mmadụ, ọ bụrụ na ọ dibịa. Ọ bụrụ na agwụ amarọ gị, agwụ dibịa na ama ọ na-adị na lineage. Agwụ azụmahịa na-adịkwa na lineage. O nwere family eje na be ha afịa ka ha na-azụ. Nwere family eje na ha be ha bụ educationist, onye nke abụ lawyer, onye nke abụ doctor, onye nke abụ pharmacist, onye nke abụ pilot. Ọ dị be ha. Ọ bụrụ ha bụ top notch. Ịghọtara ya? So o nwere family mma. Ụmụnne nọ for medical doctors. So etu aka ọ dị. So o nwere family ihe na-arụ ọrụ gbara ihe na nke dị na be ụnụ. Ọ bụrụ na be ụnụ bụ agwụ ebe e nyere mgbọrọgwụ na mkpa ahịhịa ịzọ ndụ, ịma na ị ga-eme ọfụma. Ma ọ bụrụ na ị gaa along that line, maybe ịchọzi ego ya na ahụ ị ga-ewere pharmacist na-akụ ọgwụ. Ma ọkwara na ịnọ ebe eji ọgwụ azụ ndị mmadụ ọya na-eproduce medicine, maybe as a pharmaceutical of a thing. O nwere ike bụkwa na English medicine ma na Igbo medicine. But that's the akọ na uche eji eme isi chlorophyll and this one onye antisonate ọ dị bịa. So find there out exactly. O nwere ndị bụ aka na-ana nwa ntị ọ dị. O nwere family wa aka na-ana nwa. Ọ bụ na nwaanyị dị ime, o jero scan, mana ọ ga-eji aka communicate to nwa gwa na nwa ibu n'afọ nwoke ma nwaanyị ntị ọ dị, mana ọ dị hard. O nwere ndị na-eji aka ha control ngwa nwatakịrị ebu n'afọ okwu ọnụ. I'm a living witness. O metụ ya nwatakịrị ebu n'afọ ọgwụ ya n'oge ọ ga-ejipụta eruo na mgbe ahụ ime na-eme nwaanyị ahụ asị na nwatakịrị ji ụkwụ apụta. Ihe ọ ga-eme ihe bụ ọgwụ nwatakịrị ahụ okwu tọọchị ya nwatakịrị atọ ọdụgharịa chi isi. Ihe niile dị n'akara aka. Etu aka ọ dị ndị na-agba ụkwụ. Ifugbo family na-agba ụkwụ, ifugoro obere nwa 7 years. Ka ọ ga-eji wee na-eme. Data aka ahụ ọ na-arụ ọbụdị a nwere magnetic healing. Ọ na-enye to the bone. Ihe a bụ agwụ dịbe ha. Ọ bụrụ na nwanne faji akwụkwọ je gụọ akwụkwọ ebe a na-agba ọkpụkpụ, ọ ga-abụ one of the best. Ihe o ji bụ the best bụ na agwụ a dịbe ha. O nwere ndị dọkịta na-abụ ihe gbasara bone ka ha na-afụ maka ya na orthopedic, mana agwụ adịrị na aka ya. O megoro enu ma na o menwe that supernatural healing. Mana onye agwụ ịgba ọkpụ orthopedic dị na be ha be nna ya, o je gụọ ya na akwụkwọ, ọ bịagoro jos obere ihe asị obitụrụ aka sị na ọ ya dị mma, ọ ya dị mma, ọgwụ ya adịghị mma na ị na-aṅụ ọgwụ ya na-afụ changes.
maka ike ahụ dị n'ọnụ okwubiri okwu dị na ya agwụsie etinye aka healing. Ịghọtara ya? Ihe nwa ya emezi iwu ọnụ o jee na agwụ dị na be na-echukwa agwụ ya ka agwụ ya nyere ya aka ka ọ na-apawa. So find ya out. Ma agwụ gị ọ na ị ga-azọ ndị mmadụ ọya, maka ọ bụrụ na akpọrọ ka iburu dibịa enwekwara nsọ dị ya a na-akpọ ya iwu agwụ. Then ya edewekwa iwu dị ya, maka na ihe ọbụla nwere nsọ. O nwere nsọ mụnwa na-asụ dịka dibịa, bara uru ya gosibara ya, mana ya asọwu ya because ọ bụrụ line gị. Thank you. Is every poverty a sign of a spiritual problem? Thank you for that question. Every poverty abụrụ a sign of spiritual problem. Yes. Enwere ndị nwere obere akọ, enwere akọ nwee uche. Mmadụ inwe wisdom and knowledge is a gift. Mana ndị sụrụ oyibo si na he who does not plan is planning to fail. Enwere one man that chatted me last night. He began to tell me her challenges of life, that since he got married, that things is not moving well, that he is suspecting spiritual angle to it. And I asked him a question. How many children do you have? He says 6. What are you doing for a living? Nothing meaningful. What is your wife doing? Nothing meaningful. Why won't you suffer? He did not plan. He did not plan this year. If you are broke, don't say, let me go and marry, so that he will go, or do like that. You cannot reap where you did not sow. What you have to do, if for any reason you want to get married, maybe he wanted another good head. Assuming you want good head, try another good head. Try it with another good head. Not every head will be good. You want another good head, 2 of you, and education. Now I share ideas on ụfọdụ onye na motivate ibio, una na motivate ibu unu. Na-enweta new idea. Nke nwoke igwe ya ihe o kwesịrị ịda eme, na etu ọ ga-esi wee increase your income ya, multiple streams of income. Nke bụ eziokwu bụ na o nwere onye billionaire nwere one source of income. Ị ga-enwere multiple streams of income. Now, nke nwaanyị nwere ike o need moral support. Ọ na support onwe, mmadụ unu ga-eput embargo n'ihe gbasara child bearing at the stage. Maybe unu ka bi na one room. Put on embargo n'ihe gbasara child bearing. Ihe unu chọrọ okwu unu bịakọta ọnụ na-eshi idea ọnụ. Maka na aka esigoro unu ike, enwere ike nwoke you barely feed yourself. Ọtọ nwere ike gị na-enweta ire eriwu nni 3 square meal gbakọrọ ọnụ. Nwaanyị jekwaje daịrị nwaanyị ada eri ukwu 3 square meal. Ọ ga unu ga-ata afọ. Has nothing to do with spiritual. Some certain things people want about spiritual, no enweghị akọ. He who does not plan is planning to fail. Kedu onye isi ọ na-edu onye isi? Ihe ị ga-eme ịwa na ire erijuo afọ. Onye nke nwaanyị ada erijuo afọ. Ihe unu enidiri abụrụ ije kpọta nwa ọzọ, unu dị ọnụ ọzọ. Ma na nsogbu ya adịkwa ahụ. Maka na azụ bụrụ ọnwa etu n'ọnụ aka ihe onye ka ya ji mere ndị ya. Ihe ị ga-eme bụ ọ bụrụ for any reason na unu chọrọ ịnụ onwe unu, fine and good, out of love, fine and good. Unu bịakọta ọnụ, whatever na idea etu unu ga-esi wee megoro improve income unu. Don't wake it if I'm a year or 2, it's not bad. Now, megodosi aka esie unu ike to the extent na unu nwa ga-eri 3 square meal nwee left over. Then by then, a man unu ya go ready to welcome and the third person. Maka that third person nwere ike nọgara ya nwee ka orie nri. Etago oge nke gị nwee ike ịṅụ garị, mana ọ bụ maka nwatakịrị bịara ụwa. Agụ ọgụ ba na otibe mkpu. Ahụ ya bụ ya akpọju unu ọgwụ. By then oge anyị tibe na my village, onwere ya village people dị na-eso gị. The problem na plan na onwe ha plan. Half ka na ije choose. So nke ọzọ bụ na when you are choosing a partner, all those things, choose somebody that will complement you. A man broke, just one other person the broke, you will suffer. By then it's not spiritual. So here na chekowa bụ when you are choosing, you choose the right person. Then you have the right plan. Then about every poverty has to do with spiritual. Only poverty mmadụ wetara onwe. Example, one guy when I was in Abuja. When ezigbo ihe ọ na-alụ. Mana ọwa ọma ya moto. Wee bịakwute nwe sị m kero ihe ya eme nwesị ya. Ọkwa ịma ya moto ọsị m nwesị ya je ya hụ mbụrụ ọrụ onwe ya to nwanne ya nwoke. Jitu ego. Ya sa avụọ ya.
o wee jee na nke nwanne nwoke anọ mago na-enye aka mago na-eje shọpụ na-eme ụmụ ihe niile. After some time nwanne nwoke a wee sị ya kiri ihe ya emeri ya ọ ebe jụọ m wee sị ya agwụ ya gonye Ezeana ọ up to 6 months ma nwanne nwoke feel like since ọ bịa humble onwe ya ka e nyere ya aka wee gonye Ezeana. Wee gwa this guy egonye Ezeana bụ ihe ị ga-eme bụ fụta Ezeana a na-anyarị ya mmadụ ego one ka a na-eme akaụntụ ndị bụ Ezeana jee bute Ezeana na nke mmadụ ego one ka ha na-emere ọga ha gwa m nwesịa everyday ọbụla ijere ọrụ were ego na jee kwere na bank fụta Ezeana a na-anyarị ya mmadụ ọ ga-eme gị in next 3-4 years oge Ezeana a ga-adịba old i were ego adị na bank isi ebute bupu another new one bụrụzie nke so ha ndị a binye mmadụ ịghọtara ya gaa ma na-agbapụtasị nnukwu ego that new one ga-agbapụtakwa nnukwu ego maka ọ ka new ị na-ese ebukwu ya before you know it Ezeana ga-adị 3 dị 4 and more ọ na-eme increase ọ bụrụ na ọ na-ewebu gị 2 years ibute ofu Ezeana gị dị 4 ọ ya ewe 6 months bupụta another one ọ dị 5 na-etu mmadụ si grow ifuru ego nwere principle once you apply it ọ ga-adị ka magic. Gwaja this boy okwe m ị ma na maapụ onye John ya ndị aṅụrụma ibie ọ nwetara ebe a na-aṅụ Igbo asị ya gịnị ihe ọ na-emezi uwe oje ọrụ pata ọrụ o jee ebe a na-aṅụ Igbo na bịa palọ ebe a na-eme sembọtụ ọṅụchi Igbo o jee ebe a nọ na sembọtụ edepụta supu ada na-egbu azụ egboro ha azụ ọ na-ata azụ oje ọrụ nweta ọrụ mgbe ụfọdụ onye ekweji ọrụ 2 days ego dị na butu o wee rigide ego anwe boys asị nna anụ ebe a na-eje kpọta nwaanyị na Mbaise ofuele moto ya ejewe Mbaise eje bepụta mmanya na-aṅụ ọ dụrụ ọzọ uchu n'ọrụ ije ọrụ 4 years down the line moto agbadawago moto riwezie ego nwa oge ni moto n'idi ka echenji engine ebe ahụrụ ego ọ bịara boy no it apaki ya moto a na-ejezi ọrụ ọ bụrụ onye nweta poverty or spirit merie of the spirit. So here na-achọ ịkọwa he who does not plan is planning to fail. So ọ bụrụ every poverty when you tell me na na-ata afọ need help ọ bụrụ na na-agba mbọ mana we had about unforeseeable circumstances beyond their control. Those problem abụrụ nke iji aka tiri onwe gị ịghọtara ya those problem abịalụ naturally ị nwere ike na-aga moto aja amụọ gị nwere ike na-aga ọkada ebe ị na-agakwara nwe ọnụ ụzọ ọkada from nowhere ebe aja amụọ gị enwere ike anọgide tụọ ofu ya atụọ gị mago those things abụrụ self-made mgbe a ka ị ga-agwa m n'igwe need spiritual help nyere gị aka mana ọ bụrụ na nọọ niile ịnọ na kpatanye ọnụ ide enwe service so dị bụ ya name ihe poverty nke ha ọbụrụ spirit na poverty nke bụ na lack of the akọ uche. Daalụ. Is God the cause of man's greatness and failure? Yeah, thank you for that question. God is never and can never be the cause of man's failure. Chukwu oge kechala mmadụ nyere mmadụ ihe a na-akpọ freedom. Ihe na akwụkwọ Matiu 7 na ọsị yọọ ị ga-ayọta chọọ ị ga-achọta kụọ aka na ga-emeghere meaning na Chukwu oge have given man every opportunity ka nwoke ọbụla mee mmadụ ọbụla mee ihe dị ya mma. Ọnya ka o ji sị gị na Baịbụl sị gị na onye chọtara nwaanyị achọta gị ezi ihe you chọtara it yourself ọ bụrụ Chukwu ya chọtara gị ya chọtara ya. So ihe niile abụ ihe mmadụ ga-eji aka emere onwe ya and ọ bụrụ na i mere ya onwe o mere ọrụ ya onwe gị